Fame nwanne anyị ọbara nwanne anyị nwoke ọmannani anyị ga-emekwanụ nsogbu ya na ndị ezi udo na-esiela anya ọ bụrụ nwanne m nwaanyị fụkwụrụ anya ji isi ugwo nke aka ya fụsị arụ nke aka ya fụsị afụ n'ebe Obirike mụ nwa gbaa ya ka adịgo n'obi achọrọ ka nwebe eze si n'obodo a wepụ onye abụ ajọ ka achọrọ nkọpọ n'obodo a nwanne va nke anyị gburu bụ ndị ụmụ nkakwụ emetụrụ ọfa na-arụ mụ bụ oloka dịka ichie si na ya eje anyị egbu nwanne m ọzọ bịa ngwa jee na be Obidike bụrụ onye ọbịa pụtara m ya ebe anyị bịara ka anyị mara ma obodo anyị a ma udomọdụkwu ya akụkọ ejucha ya mmadụ adịghị eri ya ọkụkọ ejucha ya mmadụ adịghị eri ya ụmụ nkakwa eburu ri ya nke akaligo Obidike na ndị otu ewu egwu oyi nwoke ị gaghị egbunwu m mụ na gị nwere ofu ọbara wee sịkwa ka fabugwe m nwa bụ ndulue igwe si ka m gwa na onye afọ ka ọ bụrụ n'obi eze onye a na-akpọ nwa bụ eze onyenwa bụ Gabriel ka nwanne Gabriel ka oyi ya nwoke amalụ m kedu ife hapụ m abụghị m onye iche na mbụ ọbara ya eru onye chọọ ebe enye onu asị m na ọbara ya eru Obidike bụ nwanne ya nwoke ma alụ bụ onye a na-ezeze n'obodo a bụ onye egbu nwanne ya nwaanyị ọ ya wekwado ya tinwe nwụchi ewu Ebube gbachara m asị gị gbachara m asị gị na ba ezi udo nne ya gwara m na ọ bụ eke echiche anya bụrụ ya si lauda na ịnọ kwekwa ya kpochapụ ya ọfụma na-eme ka ibe na akara akwana dee ya ka ude na-akwado akwamozu a n'ụdị pụrụ iche o si nọọ ụgbọelu ka a ga-eji wee bunata ozu lotekwe maka ihe akwanyere ụkọchukwu anyị n'ụgbọala ya ọnụbọgụ ada akọbi akọ ya akọbi onye ọbụla ga-anwụ na ala ga-asị ya nwụkwụ ụdị ọnwụ nne m kama na ndụ ọ ya efe n'elu n'ọnwụ n'ọnwa kịta ọ mna bụsị nna na onwere onye ga-anwa anwa onwere onye ga-anwa anwa kpata ofu mkpụrụ anị aka mepụta arịa na ịnọ isi na ga-eji wee kwa nna onye msidewe ga-akpati ozu 120,000 sọta akpati ozu 120,000 one ka ọ ga-adị nkeji ole eli nne ma ga-eti ya akpati ọnwụ obi
ochie nwunye Akude si ka m bịa lotelu gị ga-echefukwana ibupụta efere ahụ eji akụnye 600,000 nnama ndị egwu sọ dee ihe m si gị dee ọ na-akpa iko ga-esi pụta akwa nụ nwanne nwoke oge nebe atụ onye n'elu cham onye nke agụ ya cham atụ ya ba cham onye nke ọzọ agụ ya cham Ọnụbọgụ ọ gwara gị alụlụkwu nwa mma ka ikwe na-ege enekwanụ gị anya papa nọzi kịta ọ ngabụzi di gị ngabụzi di gị si efu ata ata ka mgbe enekwanụ gị anya ọfụma eriri mkpụrụ a na-ene ọnwa anyị nwere Ọnụbọgụ kpachapụ ya bịa m ara mụsi ejebe okwe n'igbo ọra mụsi ejebe emekwana mgbe ị ga-anwụ ụgbọelu ịtọ ka m ga-akpọta e wee buenye gị n'elu ụgbọelu ịtọ ofu na aga n'ilu ndị dibịa gbosoro ya ụda dị onye ka mma na-elezi wee bulu ọ bụ ya bụ ebe anyị eje ogo ụnụ anụ eke mbọsị a ma lee ya gbanụ gị ọfụma chebiri ejije a
My name is Gabriel Nelson. I'm looking for my father's house here in the village. I'm looking for my father's house. Can you help me locate my father's house? Thank you for rescuing me. Tinelo! Bia. Ano mo? Mo tolo abuki oso. Wa ba tebe ba. O di ka abuki mo yo na so aso. Mmụọ. Yeah. Mmụọ ndị obodo anyị. Cholia. Ne ya gine o mo ifo na so, ma mi ifo na so aso. Ne o di ki ye gine akpagodo. Gine akpa o. So come. Bịa. Yeah, come. My name is Gabriel Nelson. Gabriel. Nelson, yeah. Gabriel Nelson. Yes. Ọ sị na ahụ ya bụ Gabriel Nelson. Ebe Nelson onye gịnị bụ Ebe Nelson? Ah, mmadụ nọ. Ịbịakwa onye be anyị na-aza ndị afa. Easy. Onye be anyị na-aza ndị afa. Easy. Bụ onye agbakọ onye be anyị. I'm looking for my father's house in this village. Na ọ na-achọbe nna ya n'obodo anyị akwa. Came all the way from the city. Bennia? N'obodo anyị. Bennia ọrụ obodo oyibo. Onye be anyị dị na ya ebe a bụkwa Bennia. Ịfọfọ na ka ọ dị. Otu aka ndị be anyị na-adị. Ka esi ekwulu otu a.
Osnage nna bịa jugodo onye na bịa tuji bịa jụọ ndị imegide ike ahụgo bịa jugodo ya biko onye na-akụ ha gị bụzi onye onye anyị hụrụ n'ezi ọnụkwụ nwa na-atụrụ ọdụ m na-egbu egbu maka na mmadụ na-abatafụ esi na onye dịka ịbụ nwa m Chinelo onyezi Chinelo ndị be ụfọdụ ile amakwọ m gị nwa m esi ga efe ị na-achọzi mmanwụ onye anyị hụrụ ndụ dịka onyezi onye sị na ọ na-achọ be Gabriel Nancy Gabriel Nancy nwa m jụọ ya ọfụma n'obodo anyị taa anyị dakwa azụ ụdị afọ a nne m anyị na-enwere ebe mgbe eke mgbe oyi mgbe afọ nwanụ m anya nwa m biko ụzọ unu si ka ntapụ ọkpụ biko si unu ebutela m alụ na agadi ma ka mma na ebe ahụ na-abịa na-asụrụ m ije na amalisi ya n'ọdụ ya. What's she saying then? She said she don't know the place. Oh, Jesus Christ. Kiki go to get. Biko gabanu. So what do we do then? Let's be fashion. Chinelo. You ma no go abute ife ni na na. Ne ya. Ogun asiga kpoti ya kwa. Mma esi ni mo le bo. Okwe siga kpoti e ba. Eh. Budododo aba. E butododo aba. Budododo aba. Okwe sigi gira pia ka mo pe wanya na aboki. Esi ka akpoti ka akpoti na ebefa. O mmia befa. Get a meal on you. Can you love a call of Bakita? What's he saying? Nothing. Where are we going to? Let's be fashion. Ela aboku. Na-aganu. Gabanu. Oh. Abanye nje nne sigara aga ọsọ nne m. Nne m onye do. Oh. Kwa na adu from na ade na. Na ebu otu abatakwa na be m. Ebe do otu de fa. Yes, na ebe ka fa chuka biko. Ya, na ezikwu isi wee bulo. Isi ni ka ku bem. Mama aku. Ka go. Emwa. Chejirigo.
aya fu be ko ebe ka ga-esi wee fu befa ife ofu na chi ejigo ka ebe anyị ga-eme mgbe ebe fa bi ebe ka ga-esi wee fu ndị Sorry. No problem. ebe ka ga-esi dị wee fu befa Nduru. Ọ bụ nta ka emelụ. mekwalụ gị ọzọ kwakwa Chinelo mekwalụ gị ọzọ gwara nke mmele emefu na chi ejigo isi mekwalụ gị Biko, ị ma na m bụ nwaanyị. Ndị be anyị ekwe ka mụ na ya elinata. Kwenunu Ka nnabanụ. Ndị be anyị ga na-enekwa anya m. Biko, achọrọ ka ị kpọrọ ya n'ọwa be gị. Echi, mma abịa echi. kpọlọ ya na Biko. kpọlọ aboki naba Akpọzụ m ya aboki. Ọ bụla aboki. kete mụ na ya ga na-ekwukwanụ nna Chinelo onwe efo ya bụ ikwue Onye amakwa ezi. Ọ bụ na enyemaka ka anyị na-enyere ya ife a. ka ebe mụ na ya ga na-ekwukwanụ ka ife a gị na-akpa gị gịnị ka mụ na ya na-asụkwanụ Ilu kwana. Ọ na-ekwu. Na-eme ya. Ị na-efe aka otu a. Ọ chọrọ na ị na-abara ya mba. ọ ife ya ikwu nụnụnụnụ Chinelo ọ dị ya ịgwa m Na-eme. mmenarị ọghọta Otu a. You're dancing. Yeah, I'm dancing. Mo. You dance. I'll follow this side. Oh, yeah, tomorrow. Yeah, I'll come tomorrow. Tomorrow. I'll come and see you tomorrow. Nne. Ka akọọlụ gị ike mee. Kọọlụ m daa. Ebekwala otu. Mụ na Chioma so ka anyị jee gote ife. Ewepụta n'ezi. Wefu nwoke wa. Ife oyi. Ada afụ ọpụ ugogbe anya. Ada afụ anya. Ada afụ maka oyi n'ọpa. Onwa dị ka a na-afụ anya. Nwanne ya wee sị Chioma chekwa m. Onye a osikwa n'obodo a. Sị m na ọma akwụkwọ a. Nwanne ya lee ya wee sị ahụ. Na mụ amakwa nke na-eme o. Ọkwa ka afere efu. Ejikwa n'aka na ọ bụghị onye nkụzi. Onye nkụzi? Ọ bụrụ onye nkụzi. Onye amaka ndị nkụzi jeje. Ife ya oyi. Ada afụ anya. Ada afụ ọkpịa esi na onye nkụzi. Ọ gịnị na-eme n'obodo nke? Chukwu na anọkwa nge n'aka. Egotekwa ọmụmụ amasị ife n'obodo anyị. Nkwa na ụdị nyere ya. Ụdị nke a nụ ike ebukwara mmadụ. Ngwa obodo a na-atụzikwa m. Ote ya ka anyị nabata.
Ya tahu tuh. Nanti kamu tahu lagi. Ya coba jam. Ini kan dia bukan pakai itu. Iya tahu. Iya kayak ada itu. Iya ada itu ada. So iya jengka. What is it for? Ani ekwi for zo, ani ekwi for zo. Iba ife be ta na atu nunu. Iba eze ele ogwu ule o. Iba Okay, you mean brush? iba ife ta atu. You would have said that before now. Ani ekwu lo. I have my. Let me grab. I have my own. Ani ekwu. Don't use that kind of thing. You don't use it. Let me bring my own. I'm coming. What's my name? Ani me yonya ato na ekwi for zo. Na ito ita ato. Obere ita kwa tiye lo konni. Obere ita kwa tiye lo konni o. Hey, this is what we use now. We don't use. You can say you will like it too. Okono no. You like it. It's good though. You see it. You like it. This is what we use in the city now. We don't use this kind of thing. You can look at it. It's why. For one of mine. Chinela kpọta nọ onye ebe. Na ife eji asụ akwa ka iji wee na-ata atụ. It's fine. We use it in the city. You like it. Ebe dịka Chinela si kpọta dị onye abịa. You like it. Una ma na-anọ febe ya. You can have it. Just take your own. Have it. You like it. That's what we use in the city now. You like it. Just enjoy yourself. Ị na-apụala? N'ụtụ ka ya ana. Mba nke adịgo nke n'ụtụ ka ya ana. Keke bụ na kemgbe nwa idele ebe a rụpụtara m n'abalị gburugburu kịta akwa. Ụtụ eti. Ugbu akpa gị akwa ebe ka ọ dị. Ya bụrụ eti. Atọ ka nwoke mara na-ata kemgbe a. Mbakwa. Kwan m ife ọzọ. Ebe ka ọ na-aga. Look at what somebody just died. Cloaked on a tree. This is not foolishness. This is foolishness. We don't have to remove it. No, it doesn't just do anything here. Let me remove it. Do the right way. Budono, meti bogimbu. Come back. No, you don't understand. People are stupid. Hey! No one was in Naifa. Kibu Iluku. Hey! No, it's not that. You just understand. Hey! You can imagine people dying. Hey! You just imagine, just tie a wrapper on a tree. It's not good. Let's remove it. Even
Gebu ife nji wee kpọọ gị abụrụ m ife ọzọ. Ndị be anyị sị na ọ bụ na mmehie adịrọ na mgbaghara ya adịrọ. Mana nwa ife ntị ka m jụgana gị Gebu, ama m onye ịbụ. O doo m anya na unu nwe alakụba. Alakụba unu iwedapụ alakụba unu ịma webe na okwu agwụ nna anyị fa ebe a ka ije ya saa ya. Onye obodo okpo ka ọ gịnị? Nnekwu na-amụma m ka okpo ka m gwa gị ife ndị wee sị ka m kpọọ gị wee gwa gị okwu a bụ mbọsị ọzọ ya eme ya afọ onye mbụ. Jikwa onye ọbụla bi okilikili ebe onye mbụ ị ga-amụ onye mbụ ka m kwukwe ka o nweta amị mbọsị ọzọ. Ma ị na-anụ ị na-ekwe m n'isi ka oti ma ị na-ekwe m n'isi ka oti gị ma mana ka ọ mekwa ọzọ. Are we going out? Where are we going to? Ọ sị nna gị mụ nọrọ a ngwa ọ bụrụ ife ị na-ekwu enwekwu isi ịrapụ ka m gabala onwe m anya n'ọlụ ka m maka na ife ị na-achọ ịgwa m. Ọ bụ na o biko ihe ọnụnụ maka onye mee nwe ife anya ya ọnụ biko anụrụkwa m anọrọ naanị. Ọmụ na onye ara nọ na agbasịkwara m ife ọzọ. Give. Which side are we going to? Careful. I thought we were going out. Give, careful. Namdu God na ide yeso kwa vunna me. Ibeke careful. It amalu. Careful. Oh yeah. Come on. Ọ gịnị? Ke bunu na-eje? Ana m edupu edu. Ọ bịa be anyị na-edu. Oh, ọ bịa na nke unu. Nne ọkwa n'ife a nna agwa gị eli mgbe. Ife na-agwa m dịka gịnị? Nne ahụrụ m gị n'anya. Kweta m na m fụrụ gị n'anya. Nkwetazi anyị gịnịzi? O nwere okorobịa dịka m n'obodo anyị a. Nne hapụ ke n'ife a, hapụ ife a. Na-eneke n'obodo anyị a niile. Ụmụ nkakwu niile o nwere okorobịa dịka m na-akọ ife nna agwa gị bụ ka ị kweta m. Nkwetazi na gịnị mezi? Afụrụ m gị n'anya. Ụdị nkweta m ma ekwetazi. Ihe na-atọ ha ba m ntị. Gwa m ị chọrọ ịgwa m. Nne bịa na ihe m na-agwa gị. Gwa na anụ niile bụ nke nna m. Ife niile bụ ife ya elu ya aka. Ị nabatara anụ m. Ọ bụrụ ihe na-agwa m bụ ihe dị mma. Gwa m ị chọrọ ịgwa m ka nnaba chi na-eduzi edu. Ife m na-agwa gị bụ na m chọrọ ịgwa Ife m chọrọ ịgwa gị bụ na m fụrụ gị n'anya. Achọrọ m ịnụ gị dịka ị chọrọ ịnụ. Ahụrụ gị na achọrọ ka ị bụrụ nwunye m. Ka m bụrụ nwunye gị. Ịma omenala. Gaa hụ ndị be anyị anya. Eziokwu na m omenala. Mana ọ dị mma ka ikwetagodu m. Ikweta m. Gakwuru nna m ka gị na ya sụọ ụnụ akpọ ọfụma. Ịma omenala. Apụbagokwa m o. Chinelo.
nwoke ike nwoke ike nkịta gbara agbụ na-agba ụja ozu ebu n'isi utu a na-ekeni ọgbọtọ mmanya aka na akpa kedu nke ị na-agakwa ka onye akpụ ya na-elere oke obi adịrọ m mma ọgịnị ọnwa onye ga-ebi isi ị ma na ndulue fere mụ bụ obi dịka aka n'isi wee dubata onye mbịara mbịa n'obodo a na-agwara m agwa ndulue nke anyị ma ndulue enu nwanne Nkechi ifugogwo inugwogwo ya ọ gịnị bụ iwu ya ọ dị mma ndulue kamchafia jebe na-aga nwoke ike na-aga n'azụ nwoke ike iwe ọbụla pụtara na-akpọ anyị ọgbọtọ mmanya aka na akpa ọkwụnụ mana ọbịa ji nke afọ a n'obidogo ọ sịkwa m ugwu unu na onye ọbụla bụ onye ọbịa ya na ọnụ ime ụlọ ya apụtakwa na olu obodo ga-anụ ntị igwe si m zie unu ọkwụnụ mana ọbịa ji nke afọ a n'olugokwo ọ sịkwa m ugwu unu na onye ọbụla bụ onye ọbịa ya apụtakwa na obodo ga-anụ ntị igwe si mụ zie unu ọ bụrụ mana ọbịa ji nke afọ a n'olugo onye ọbụla bụ onye ọbịa ya pụtakwa na Ika ha mụrụ ọkwa ụnyaa na mmemme ọfọ ji na-achọrọ ife onye ọbịa. Hey! Chimegbu ụmụ Gabriel. Hey, Gabriel. Mmejebe fawo. mwa nwere ife mekịta na mama nna ebe ahụ nke gara aga abịalụ m mana nke a kama nna nwanne ya ife n'igbo okwu eme bụ ọgwana na m nke a na-eme mana nna ya adịghị ekwe ka anyị pụọ apụ nke bụ na nna ya adịghị ekwe dị mkpara ka gị ọ dịghị ekwe ka anyị pụọ apụ emeghara ya ọ sị gị nachi ya azụ na mụ ya nọkwa ebe ahụ ma abịakwa ife ahụ na-eme ife ahụ nna mpa unu na-eje mpa ya dị eji nwudu m mpa ya na-abụ nefe anya esi mazụ nọ pụọ ozugbo nna m ya echegide ọfụma ya kpochie n'ụzọ mana mụa mma nọlili ebe ahụ ma ọ mma ya eti iwu bụ na mma nọ ebe ahụ iwu
Mấy chuyện đó tập được rồi. Đi được. Nóng mà nó bao nhiêu? Không nè. Em cắm này từ từ kia. Cắm này từ từ kia cắm rồi. Đừng ra kia. Gabe, biko ife njikpọ maka mgbe ọbụla mbasị mbọ dịka kọrọma amara ife na-eme ife njikpochi ya ga-azụ wee na-agwa gị okwu a na-agwa gị abụrụ ma ife ọzọ ndị be anyị sị na onye were aka nri tinye nwata ife o were aka ekpe Gabe ọkwa nwanne echi ife isi na ya apụta ezi ọkwa nwanne echi na olugokwa biko apụtakwa n'ezi ma ị na-anụ ma ị da-anụ biko ịpụtakwa ezi ife ọbụla ịfụ iwelụ aka m adị ọkụ ya maka iburu onye obodo a ibokwa onye obodo ahụ ife ọbụla ịfụkwa iwelụ ọkwa nwanne echi olugokwa elu ọkwa ife nsị ka m gwa gị maka ọbụla m agwala ọ dịka na ọ ga-asị ọ gwakọrọ m n'ọnụ biko aka m na-ayọkwa olugo ọzọ nwanne echi biko Gabe biko that is just your problem. You come here, you sit me down, you talk, you start talking, talk. After talking the whole thing, you just go. I don't even understand what you are saying. Adeba, olu nwanne echi kwukwu ife ikwu ọzọ. Olu nwanne echi kwukwu ife ikwu ọzọ. You just come, you talk, you speak. I don't know whether you're singing or you're even talking. I don't know what you want to say. Ọ gara ugbo. Nya na ndulue na-esielu mụ bụ obi dịka anya wee fee m aka n'isi wee dubata onye mbịarambịa wee dubata ofeke n'obodo a na-agwara m ọ dị mma gwe ya ma ọ bụ na ọ bata na mụ sị na m ga-elebi ya enwe na ọnụ adaka ya gbatara m.
Ya nke na-achị. Na me o yebe. Oli ni. Na aka. Na. Mane na ọkọ tó ṣe tájí adé náà. Ya tapu ya. Na me bi na me. Oli ni. Ọmọ ọchịa. Ka ị na-eme. Nkechi! Ngwa check up talmo nyabo onye mbịara mbịa. Pọpụta nyabo feke. Ogini kwa kokwu na. Bịa ba isa na kwakule bako. Ya ni na you ever talk about that? Now, what I'm one over the car. That's here, just change it. Of what you're not. You can't know. No, go not judge. You can't move, go not judge. I'm not what I'm saying. I'm not what Tibo. I'm young kitchen. On a new or that was trying. Gabasalia. Madame, Messiah. Nigol ko di ke lele je kanku. Na ko kana ko na church. Ina igala. Who is he? What is he saying? Is he a movie actor? Like chimpanzee? Who is he? Kamonte. Ina yukwala irala. Utanti go fuma. Oburu na nata. Aga ma gwa gị ụna na-ele enwe na-eke okwu ma bili. Watch it. Chinelo. No. Kili fiki na kano wila neme? Ono na bari gini? Nyama kakalo golia. Kili zuzu. Chinelo. Ode mayadi ba? Wage muntu Chinelo. Ife mbiali igwu n'obuna. Obulu na imechasia. Ofeji aina kwedi ime. Obula emesi afeji ya na-eme. Nka Yesu obodo a wee na. Unakwa. Nkechi. Nai. Kebe ndulu eno. Nai ọ gara ugbo. Ọ gara ugbo. Ọkọ bụ ugbo. Pụapụ n'ọba ji ịma mfu ofu mkpụrụ ji. Me adịba. Ọkwe na n'ife na-ekwu. Ọ nwere ntị ya nụrụ. Ekwusikwa m ka ọrịa m n'ọnụ. Ana m. Why were you running away? Why? Because he was dancing. He's angry with you. Angry with me? You have to go after the festival. Go to where? Your place. So where's my father's house? I don't know. See, I don't know your plans. Here is my village. Here is my father's house. He's even suspecting that you might even Toba Madime. Huh? Even the what? Pregnant somebody. You have to go. See, I'm not going anywhere. Coming to the issue of pregnancy, that's why I say that you people have low mentality. Huh? Yes, now you, like, how can you just funny? How can somebody just come all the way from city to just impregnate somebody in the village? You have to go. Imagine that. You have to go. I am not going anywhere. Here is my father's house. He's my village.
Your father's house. Here is my village, yes. Yeah, your father's house. Yes. I'm not going anywhere. I'm going. You're going? Because of him? Because he was dancing? Huh? Na nke ndulue o nwere ndị bịara ebe a na-ajụ ese gị na ha bịara ịnụrụ gị Chike na ụmụnne ya yiri ego Chike achọrọ m ịnụ di achọrọ m Chike ọhụrụ m ya n'anya achọrọ m Chike chọrọ Chike ife m na-agwa ya bụ ma ọkwa na ebe nwaanyị na-aga aga ọ nwere ndụmọdụ chọrọ m Chike Akalowoli, ama m na odichi a na-efoli. Kịta ka anyị ezikọ ife anyị ji wee bụrụ ụmụ nkakwu. Zikọ kene na ife anyị ji bụrụ ụmụ nkakwu.